Imo Comedy Buffon and Naka to go. Give your hand a kit, China red or beji charge and don't want to jet. If I don't got to go with because Munelonia Palende Park boss on a road. Or Motun, Motaha, who cushion. Jesus, what a prologue on the Biangano name? I will. Operation. Last time, our principal would you come out and the one you didn't want Candace. Messano, you call Nuju. I don't go learn number one. Opening away some material non. Everyone I get crying, but there's a Gerono going on. I would Jericho. I babbled around about it, yeah, that flat. Ono recognize immediately oja ndị Israel jiri we for pick that twice. Cannot get waste your time. I'm going to go and look for work. Gacho he geji onwe ga aru. Ihe na aru kwa kwa vineyard ke no nime. E nwekwe vineyard chukwu kwa vineyard la ni. Ke kwa vineyard la ni. Because my way to mkpụrụ obi nwegula nye to atra. You know katabule somebody slow ga bata na church. I say who converted this soul as so. Kama so law le jam ya hapo go kwehlo ta she gbara gosa oto ka ige na sa achụpụ sire Chineke mkpụrụ obi o ekra isa ai onye nnapute kingdom all like right dog to atra Chineke mkpụrụ obi gi banya kingdom ị ga to ata ari ndị atụrụ atọ gi to asha ha luzo ha na abusa ha lasha street I think you go isha ha na mmadụ anyị na ọkụkọ. Hey! Go on, you go on Uju. Isa hana na manu, bakpo na nnekwu ọkụkọ. Ku ibe wa ka nnekwu ọkụkọ kpọ ụmụ. Frangri mgbe ịba ikpara akwụkwọ. Stop me. Check because na mad. Eli ha na acha de ganya red. Mgbe ulo onye ozi ma anya go cha red. Ma ndị ga anu Igbo lekwa ndị akpọ ụmụokorobịa ndị aga anu rap akwụkwọ nta rap Imo still anya ha dị clear. So ozi wulu so ozi nkata igboro agbo anya acha red. Gi so Chineke kpọrọ. Go and look for work gi jo. Ọrụ ọnụ ya fit dị go. Ọrụ ọnụ adịghị ọgụ mma na ahụ. Go and look for hand work. Ihe eji aka arụ. In fact, mission onye bịa gị were aka m na-eme sign because ị ga na-egbu ndị mmadụ oge. Come on, oziọma nkịta ga na-ekwu oziọma ote. Gaa lele Pastor Therefor. Ya na ọ na potri ụtasị potri. Ele n'elu ọlụta. Ihe ha. Oziọma na-atọ. Ka ozi David Elijah. Ka ozi Ebuka Obi. Ero na kege gị isi ọkụkọ. Gị shiri nwa bụ kege ịba ga na English fowl. Ka ugba para kwukwu ma ngwa gị nwa nnọnọ nta. Hey! Namdi kpụrụ mgbe ikpụrụ ka agagwule na akwụkwọ nsọ ndị ka ugbu a toka mana m body ya richard eyele ahụ di ma okay my sister
Timothy. I want you to give your life to Christ. Side eye. Christ is God have mercy upon us. Whoever so high is to go heaven. Come on, Gaga, go and use your time and do something reasonable. Time wait for nobody, time na money. Give and get waste dog. Any him mutagangu begu zowegi. Owo joma ola kwesiri gege. Enwere ndi ga kwesiri ka ezi ego joma. Give rank iji nye ha sa ha gaba. Gina onye onye gozi bi ojoma. Ma fogo. Ikirinta. Icham ime no nori oka panti nda akwuna karanka. Agwulango. Use your time to do something very meaningful. Ngwari ojoma hi zige ngwa jem. Ngwa bido. Chere nnam chere Chineke ji ọgụ ugbo ele ihe ịrụ ga no wele ihe ga akọrọ ịrụ chere ka m kwuo masa agwụla ngo before sị ga atụ kapịnta arụma rụọ ụmụ ọrụ manụ job ndị na-adị ekwu okwu ọrụ ị chụzuru ịrụ na vineyard ọgwụdụ uru ọ ga-abara gị ntamahụhụ ka ị gara amata everyday n'aka Chukwu because ị na-ewesi ndị mmadụ time onye krego mara ebe ifitiri ihe awụdo kọlụ gụ ma handset ka ejiri kpọgo okunu because ihe awụdo eligwe kpọrọ gị okwu ahụ ndị eligwe kpọrọ a na-ama eligwe gara ịkpọgo ga-akwado gị nye gị ngwa ọrụ onye dugo olu mmiri ọkụ eji egbu mbe gị na-agboje gị ebili mmiri ozuole pọs dere mutu gị ọnụ kwọrụ ebili mmiri gị gbọtụ gị ekwusi mgbe mmezi ala gafego osimiri Jọdan ebili mmiri hụ ha nna anyị Moses ewere mkparasị ebili mmiri egwuregwu kego gị na-agbọgo na-aga inwe dị kpasọ nọ Chineke akpọdo egwu asawo nọ na Bible asawo dey your eyes lekwa anya ga-acha na red Ozole lawa ga agbụrọwa n'ụlọ hapụ nna m chere emeg invite na chọọchị ugbu a maka crusade ele otu ị ga-esi onye ọwa ozi ihe ị ga-agbụrụ ndị mmadụ people ga-agbakọ n'ọgba nkịtị gị na-agbọ ihe ha na-ege gị ntị nga m gara were akpakara dị ngom kụwa ya kpọkpụrụkpọkpụrụkpọkpụrụkpọkpụrụ ọ ka kwara m mma n'ihe nọ nga asụ ka asụwaju ọba ga ahụ na gị n'ọnụ ikwurula ozi ọma kwuru nga asụwaju na ịgala anwụkwa ị gakwala anwụ hapụkwara nwoke mmadụ ọcha ngwa ọrụ unu bigire n'aka lekwa agba Naijiria ebure nwoke mmadụ ọchịbọla hapụkwa ya iwu evangelist gbakwa ụka ihe ọwụ ihe ọzọ gị kwụ nwa mmadụ guzo nga eshawụla ịga ha m n'ụzọ kwụsị bịa gbụọ ka mmiri ọkụ eshi ahụ efopụ gị na ndụ m akpụrụgụ ka ama evangelist ama evangelist ama evangelist ihe wụ vagabond nọ na nwoke ihe wụ n'onwe gị na-akọsi ịnọ gị esi ka ogiri okpe na-ada agha onye ọbụla akpọrọ oku n'ime Chukwu anybody that is called by God gị hụ ha as by their fruit thy shall know ya wa site na mkpụrụ onye ahụ sha amụrụ ya kego your fruit wụ fruit ekwensu fruit nkọtara gị na-agbọga ka ife adị m aghọta ihe ọ na-ekwu bọọlụ ebu Bible o jila emene slate lekwa werela maka cha Bible niile still nothing is up to show to forth to come. What a mess. Onye ọbụla ga-aza Nwachukwu gị za Nwachukwu ịchọkwa na ịza nwa ekwesị anyị mere ebe ị nọ. Many are called but few ndị choosing